mmadụ elu ọkwụma onye mee nke ọma ebunye ya elu tie jide nke ojii na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị front and back ndị oche anyị front and back fọdụ asị kara aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ ebe kwa chọọchị fa obodo ụka dịka mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gba gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma nọ anyị abịakwana n'ụbọchị tata n'oge awa nke eziokwu asị m na akakaka ya ma anyị na jijiji ya ma anyị asị m onye si ihe anyị wee dịrị anyị dịgbuo onye anwa na ndụ onye si ihe anyị wee nọrọ anyị nọgbuo onye a na ndụ onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya maka na adịghị ka ibe ọ na-agụ agba ọ na-agbawa obi asị m n'ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama afọ ya ma ọ pụgara ya gbara anyị ga-ejecha na maka na ejiri ọnwa adịghị eme mgbọrọgwụ nwa eze adịghị efu na mba asị m onye si na anyị ga-adị mma na onye a ga-adị mma mana onye si na ya ma adị mma na onye a ma adịnata mma dịrị ụwa gwụ ise aga m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite abụm onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl anyị na-agba afa mmiri emekwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prime Minister bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo my mission is to help people live better life n'ụbọchị taa n'oge awa nke eziokwu nke ọmụmụ nwa na-anọ n'isi ya isiokwu anyị bụ solution for families with foundational issues. Enwere ọtụtụ ngwuru nwere foundational issues and maka ihe na-enwelu foundational issues ha wee nọrọ n'ọnọdụ ịkọta ma nwoke ma nwanyị
ọ bụrụ na ị fụtara onwe gị n'ụdị ngwuru dị etu a gee ntị ma gee ntị nke ọma ka m gwa gị ihe ị kwesịrị ime ihe a ga-eme ka udo obi wee dị na ya bụ ezinụlọ. Ịma ọkwa echefuna na Wednesday bụ ụbọchị anyị ji ekwubi okwu, anyị ji enwe ihe anyị kpọrọ ọdịnala administration using ọdịnala method. Anyị ji ekwubiri ndị mmadụ okwu, ndị nọ n'olu na ndị nọ n'Igbo, friends and well wishers and friends of the temple. Distance abụrụ ebara ya n'ọrụ anyị na-arụ na temple. Nke a na-abịa every Wednesday. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ka na-aga n'ihu. Then ọ bụrụ na isonye wuye na nke ọnwa Nọvemba chi isonye na nke Disemba ga-ebido na Disemba 6th last kwa 14 days kwụsị na Disemba 19th. Aja anyị na-achụ aja mbuli elu na aja epụta ihe n'isi ndị enyi anyị all over the world. Ichi isonye na ya bụ aja ihe ị ga-eme forward ya 3 prayer requests, then make donation token to the account. Ndị na-esonye bụ amarụgo ka esi eme ya mana the account number, mana maka gị nwa bụ onye ọfụ chat m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ya bụ aja ọ na-aba anyị na-achụ anyị je na temple chụọ mmụọ dị iche iche, present your prayer request of the niile dị involved the participants. Then ụbọchị a ga-emechikwa ya chụọ aja dị iche bụkwa emesara aka. Nke bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ eritego uru buru nnukwu ibu na aja. Na ihe ndị wee bịa n'ụbọchị taata bụ isiokwu anyị bụ ọ bụrụ na iwe onye na-esonyere anyị n'oge awa nke eziokwu echefuna na ihe ị nwere ike imere friends and well wishers gị bụ friends and well wishers bụ share our videos to your friends and groups. Ọ gwara ndị ga-eso na ndị ga-eketa oke na our friends n'ọnwa Novemba ka anyị ga-emekwa mgbe anyị ji enyekwa token some gifts to our fans. So ihe ga-eme o comment and share our post. Actually onye abụ ihe ga-emere onye ọbụla ịfụrụ n'anya ka ọnụ from the horse's mouth. Then isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ nke bụ isiokwu na onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla bụ nwa afọ Afrịka kwesịrị ige ntị na ozi njikwa bịa n'ụbọchị taa. Maka na the foundation of family ọbụla bụ the bedrock. Ebe Jizọs ndị ụka ọbịa kwuru na akwụkwọ Ogbuefi ebe ọ na-ekwu wee sị na onye ọbụla wuru ụlọ na ebe a tụrụ ntọala ya ọfụma, n'ikuku ga-eku na anwụ ga-achakwa, a ga-enwekwa storm, mana na-eme elu mee ana na ya bụ ụlọ ewuru n'elu nkume siri ike ga-akwudo. Mana ụlọ ọbụla ewuru na foundation ya nwere problem will not stand the test of time. Mgbe eburu mmiri, mgbe ikuku ga-eku, mgbe anwụ ga-acha, mgbe a ga-enwe weather storm, na those houses, families, ntọala ha esighị ike ga-collapse. Not as ebe ọ dị na akwụkwọ Matthew ebe ọ dị the correct chapter now. Mana onye ọ na-adịgoro used to ịgụ akwụkwọ ndị ụka ọbịa ga-agba na o nwere ebe Jizọs ndị ụka ọbịa kwuru maka ya. Ịghọtara ya? So onye ka asị m kụzie tata gbasara foundational issues. Mma saịtịrị some example mesie nwekwa m onwe m ihe mere na family nke m nwa wee maa atụ and the solution etu esi wee mie. Then it will interest you to know that Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ịmara ka anyị si kwado na nke ikpeazụ a. Anyị na-akwado, achọrọ m use my true life story, etu si wee bido ma etu si nọ n'ụka ọbịa na etu si wee gbanwezie n'ọdịnala evangelist. Ọtụtụ ndị mmadụ maara m mgbe m nọ n'ụka ọbịa ama ekweta
na m nwere ike ịnọkịta wee fụ ụzọ. Yes, because na ejere m ụka ọbịa jee ya to the extent na m jiri n'isi. Agwara m gị na mgbe m nọ n'ụka ọbịa eso m na ndị na-eje morning cry, eso m na ndị na-agbasa ozi host seminars at crusade na-anọ n'elu podium. Yes, esokwu m na ndị na-akụzi nkụzi nke okwukwe. Yes, every Sunday na my parish then mma na-akụzi nkụzi nke okwukwe before fada ga-abịa abịara mgbede. Normally ọ na-agwụ ọrụ ụlọ mgbede fada abịa ọkụzie nkụzi nke okwukwe, then ajụ ajụjụ aka benediction. Mana mụ nwere onwe m na-anọ n'ụka 4 o'clock mma ebido nkụzi ụka. Most of times na-akụzi nkụzi oge fada ji apụta adịmagwa na mma akwụsị ebe a na fada apụta ka ọ kọntinuo ogbe aka m gaba n'iru, maka na ihe m na-ekwu na-aba ọ nọrọ ala na-ekere ekere. Agwaghị to the extent nga emechakwa nso na the council n'afọ maka ịgbasa ozi ndị ụka Rome. Agba ọmada TV council then nọ na the program maka na aga n'ihu na mgbe m nọ n'ụka ọbịa so na ndị na-aga anyị na-emewe na All Hallows Seminary then a na-enye na ABS television every Friday by 8:30 or by 9, 30 minutes program. So anọgo m n'otu dị iche iche, anọgo na charismatic, anọ na Bible Society, anọ na Blue Army, anọ na Region of Mary, anọ na Progressive Society, anọ na Custody of Padua, anọ Confraternity of the Most Holy, anọ na Region of Mary, anọ na MMP. A na-achịkọwala gị enyi wee were onwe mmadụ bụ na mgbe m pụrụ ọtụtụ ndị mmadụ gasị wow, is it possible? Edago oge a ma asa Paul Mary ka ịghọta etu ihe ya esi eme. Yes, so ihe na-achịkọwala gị bụ na o nwere ihe ebe gị nwa chere na ị ga-asị na n'ije gị. Yes, agwa ngị na na m gụrụ Bible Genesis to Revelation 3 good times, wee gwa gị pụtazie wee gụọ other spiritual books. Mana ị chọrọ ịkọwara gị ebe a bụ na ya bụ ihe anwa merenụ mgbe e nwere that foundational problem bido manifest na my family. Ekpere m chi na ihe a ga-akapụ n'ụka, ekpere m ihe dị iche iche thinking that use I cast I bind in the name of Jesus ndị ụka ọbịa na ọ ga-abụ solution. Nwanne ọ bụrụ solution. Esojeta diabetes, esojeta crossover night, kedu nke ị ga-agwa m, kedu nke ị na-eje na ihe asị na mejọrọ, but at the end of the day ifu na ọ bụrụ solution. Enwe foundational issue ndị Igbo na-atụ nso na akwụrụ ọtọ gbuji echi etukwuru aka ọchọba ọ dị ya ọnya ka anyị ji kwụsị. So mesịa mgbe m na-achọ ịbanye na ọdịnala, ụfọdụ ndị mmadụ na-eze kedu ihe ndị mmadụ ga-ekwu. At that point, who cares ihe ndị mmadụ ga-ekwu? It's a matter of 1 month ndị mmadụ ga-asị onye ajara ụka etu a. Now at the end of the day of bros news. So when I came back to my roots, I began to fix everything back to the origin. And believe me, when I started, things turned around. Before I became a member. So, Nyamo EM passed through my true life story and working with some Nollywood experts. Ka art here na film, makana na no ga-abụ ihe ga-abụ true life story iji wee kụzie ndị mmadụ ihe. Ngurube ndabụ nguru ebe mebiri ọfọ, mebie akwari ọmụ dị na wee na-enye nsogbu. So mana when I came back to ordinary, I began to fix everything.
today Udobi adigo. So onyaga as we speak now I need the script, and I can tell you I said the film or the I get posted on YouTube. You can see watch the film on YouTube or complete Nigerian movie or home. Yes. So Makana Chomke will hear Melamo if my family passes through or grow a lesson to other families. How will it be? Now, come by the back foundational issues. And what a total family non him. Ina na aka n'ihe mgbe ina na aka mana o nwere ọtụtụ ndị mmadụ na-eje follow the wrong approach. O nwere one of my friend then o wee gba m mgbe awa sị m na ya ataga afọ na ngwurube nne na-enekwa ya from the mother side, nothing to write home about. Ben at the same time etu onye dị ka ibie dị ihe na-eme onye na-eme ibie o wee megido ọ kachasị n'ebe poverty nọ. O wee sị m na ya chọrọ break the yoke. Mana nwa amadi aja the wrong way. Sị na ya ga-eme everything humanly possible to break that yoke. Kedu ihe ọ chọrọ ime? Ọ sị na mgbe na ya chọrọ ibu otu nzuzo. Ịghọta ya? Na ya chọrọ ibu otu nzuzo ọ bụrụgoro na few years ka ya nọrọ. Ya nwụzie ndị dị ndụ eriwe ego. Mmụta ya bụ mgbe asị ya nwanne na ihe na-ekwu abroad the solution. Ịghọtara ya? Mgbe aka nọ n'ụka ọbịa gwa ya na ọ bụrụ the solution. Ka oke ganyechara amị ka ebe buut ya nọ. Kịta kerekwara ọnọdụ ya. So mana nke a wụrụ story for another day. Mana ya na-achọ ịkọwara gị bụ na esikwa na ihe na-eme na ngwurube nna gị ka ije mee the wrong thing ma ọ ka ije chọwa any shortcut. Shortcut will not solve it problem. And with foundational roots, and with the cause of that thing. And with the hag reverse ready. And will appeasement. You hear them about what is the cause of that problem? Is it a problem that is coming because of immoral behavior? And what do you cause for ya? That nguru anwa onguru megidere mmadụ. Onguru emegidere mmadụ onye emegidere wee taa aka n'ọnụ wee kwubi okwu ọya. Ka onguru emegidere mmadụ gbuo mmadụ conceal ya. Let me tell you, this agbụrụ a na-akwafu ọbara. Ịkwafu ọbara is no longer anything for this generation. Believe in me. Nwatakịrị anyị na-ekwu na-agwa ndị mmadụ si gbopụ aka na ịkwafu ọbara. Na ịkwafu ọbara ajọka. Nwata na-amụ nna ya amụ na ji ọkụrụ n'ọba lelele bụ agụụ ga-agụ ya na-arụ ọzọ ka ọ na-amụ amụ. Ọ ịnụ ndị Igbo. Anyị na-ekwu ndị mmadụ gbopụ aka na ịkwafu ọbara lụta okwu ekwuru na akwụkwọ ndị ụka ọbịa na akwụkwọ Matu ebe Jizọs ndị ụka ọbịa ihe nji igwe mkpotu ya bụ ka m na-ekwu otu ji ihe ma wee mara ga-atụ ihe maghị. You were told na Jizọs ndị ụka ọbịa na mgbe a kpọdere n'elu obe na ndị the people that committed that dastardly act of murder, they knew the consequence of what they did. And they said, let the blood be on our head and on our children's head. Because the harm and the consequence of blood. Do you know the blood, what the blood is all about? Do you know? Abura kana na mmadụ n'iyi agbụrụ ndị mkpụrụ mmiri. Agbụrụ ndị na-ese ahịhịa agbụrụ ihe niile ahụ ewe ya as norms. Maka na ihe ọjọọ gbara bụrụ omenala. Agwụgwụ m ndị mmadụ sepụ aka na those hard drugs. It will never help you. And I will keep saying it. If these things are habit, ọ bụrụ agwụ ụfọdụ nwere ike isi na agwụ na ndị agwụ na ọ bụrụ eziokwu
ọ bụrụ ndị agwụ niile, ọ bụrụ onye agwụ niile, ọ bụrụ agwụsịrị gị kpọwa ahịhịa, ọ bụrụ agwụsịrị gị mewe drug abuse, ọ bụrụ agwụsịrị gị kpọwa mkpụrụ mmiri, ọ bụrụ agwụ ihe niile ahụ bad habit ịmụdotara onwe gị nke ị nwere ike ịnapụkwa onwe gị ma ọ bụrụ na ị keep the right company. I Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. I don't smoke, even a cigarette I don't do. Yes, because I'm not a when my father was alive, he's a disciplinarian to the core. He will never. He did not do it. And also, even my younger brother, we are 2 sons and daughters. My younger brother doesn't smoke. Yes, because our father Emeria, when I was small, those akwụkwọ na for ihe na-eme nwoke obe na-eme anyị fodo akwụkwọ katọn mgbe enu dị n'ukwu ụkwa anyị wee je munye na stove onwutu obere anwụrụ pụtara na ya wee dọọ ya etu ụkwara wee kwa woman anyị na-ebi na ya dị maka na public yard wee bụ wee tie n'ihi na amụ ise siga wee sị m na ya agwa my mother wee da wee yọba ya kwe nkwa si ya na ma ya emezi ọzọ n'ụwa, and I did not. And the man mechara ya nwa, the woman believe me, say okay, can you man another chance? And I didn't try it again till date. Mgbe ama na ofu onye adị azụ nwa, mgbe ezikwu ezi dị ukwu n'okwu ụkwa, kịta azụ ikwuzi onwe nobody cares. Even alcohol, ana m alụ dibia, but I don't. Alcohol na-emeghị imetụ n'ọnụ, igosi na ọ bụrụ ajọ ndị mmadụ. It's not my thing. Talk less of smoking. Man, of other way, you can have as part of what it's not true. It's a matter of more personally. What is I don't take alcohol. The younger we met small. And when make a wall 2 out to need them malo, look wall, believe. Man, I may take in up to quarter of shot. You know that? Oh, it is maybe no one. So, however, na igbu ọchụ na generation a ndị mmadụ ihe abụ akwa a ga-ebe ebe n'ọdịnihu. Quote me anywhere. Wepụ aka n'ihe ọbụla bụ ịkwafu ọbara. Is going to foundation. Makwa na mgbe gbugbo ibe na bem now. Ị ga-afụ some areas na be anyị ebe ndị gboo gbara ọsọ ọchụ, some families kwafuru ọbara wee gbaa ọsọ ọchụ. The consequence of cleaning up that mess is going to be huge. They ran away. Guys, na ebe ọzọ mgbe ochie na ịma mgbe ana dị too much nwere ike ịnọkọta agbaji obodo ọzọ. The resettled ya and start mmekọwa ihe within the side ya. Kịta na adị ọzọ nwere ebe ya agba. Na onye gbukwu ochie ọlahụ na. Garbage in, garbage out. Whatever you are sowing is foundation. Imechi ofe ụmụ gị. Forget it being nwere ike. Ndị ọbụla nwere ntaramahụhụ na ihe so ha. Ezekwana na ndị amelụ na Afrịka agbụrụ niile abụrụ ofu. The Africans and the whites are not the same. We are the choosing people. Take a lecture about yellow, Basalo, the first son of God, Africa. Africa is the first empire. Matarona na the whole Europe na been Africa. As a baba. What can you go for? Ndi Igbo na say Ndi Igbo gbara ọsọ ọchụ maka ọbara. Mana generation na anwụ mmiri na-eme ihe niile na-akwafu ọbara. Because what goes around comes around. It will culturally come back. Check your ezinụlọ na-akwafuru ọbara. Enwere ike amụta imbecile. Enwere ike amụta onye ga na-ehi ifuru. Ma ọ bụ family ọbụla emelu foundation ya dị faulty. Enwere some families mere ọtụnọ. Ọsọ ụfọdụ family ụfọdụ nwere ike mee na ọdịnala eme ọdịnala mana ọ bụrụ ya. Agwara m ụnụ na ọ bụrụ onye mebe dibia ọ bụrụ onye ọdịnala. Yes. The one that dibia bụ a profession. Yes. Maka ngwa nwere ike ịra asị na dibia abụrụ dibia wee profession aka ọrụ mmadụ na-arụrụ onwe. So mmadụ nwere ike ide eme dibia ma ya bụrụ a core traditionalist. Quote me anywhere. A traditionalist bụ onye na-asụ nsọ ana. Ọ nkwara ndị mere dibia
mana ha ji ntụ na aghụghọ gwọ ajọ ọgwụ nwere ike ogbusịa ndụ ya onyebe nsogbu na family. Ụfọdụ niri eburu na ndụ, ụfọdụ mere so many things, ụfọdụ niri so many things. Ife abroad they have share wickedness. Ụfọdụ nọlụ kechie mmadụ ibe ha sọdị okwu na aka. So onye niile awa, if the person is laying negative foundation, emezi a na-akpụ ya ọdịnala. Ọ bụrụ eziokwu, ezigbo onye ọdịnala ọbụla ga-asọrịrị nsọ, ya abụghị traditionalist. Ọ bụrụ onye buru of, ọ bụrụ traditionalist, quote me anywhere. O nwere family mma taa, the man ụmụ ya niile, ụmụ ise ọ mụtara nọ ka ha na-ayị ala. The first son yitara ala wee nwụrụ. The second one arịa bụ ọnwụtụ obere nkwụ, okwusasịba. Ụmụ nwaanyị ndị nwaanyị nọ ka ha na-ayị ala, mana ala ha nwere level by level. O nwere nke nụrụ di nụọ dị ruo ebe ahụ mụọ ụmụ na-abụ arịa kopụ ka a na-agagharị n'obodo mmago na-enwe mmegheri. O yipụrụ akwa ahụ mana onye ọ na-afụrụ ya mana ọ nọrọ ịghọtara ya. Onwe onye nke ọzọ anwa na-arụ ọrụ aka, ọnọgido nke ya na-eme sizina nwere ike anọgịta oge ụfọdụ, especially oge ụgụrụ okopụ ịghọtara ya. So etu a ka ọ dịkwa onye nke ifo na the whole family kpọtọrọ isi n'ala, mana nna ha na-emegide na ya na-eje ụka. Mana ụka o jebere sinsi ihe the whole thing na-eme na family ya. Ebe problem na-eme na family ya bụrụ problem ekpere Wednesday a na-emere ụlọ ụka sọb, mana okwechi maka ihe ndị mmadụ ga-ekwu. O doo anya pure na o nwere ihe na-eme na ngwuru a. O nwere ngwuru ihe na-eme ndị nọ na ngwuru ama na ihe na-eme. O nwere ngwuru nke ọzọ mma, ọnọdụ ha bụ onye je eji ọbata, mmadụ ịtọ jere di abatachana ndị nwoke enwere ihe ha apụtawo. Nke aka sitere ike mmadụ amarọ ihe mere na ọgwụ ka agbara ya isi eghakọ. Nke ọzọ nọzinụ na-arụ ọrụ aka bụrụ onye a na-ewe na ọ na-ehi ifuru. Badị mgbe m na-arụ ọrụ n'ụlọ, ọ bịara maka ịchọta ọrụ, ndị mmadụ sị mma maka onye dị ihe na ọ na-ekopụ na ha dọga nọkọta ụmụ mee ka onye ala ịghọtara ya. And with that ihe ahụ enye m ha chọrọ ka nye mmadụ ego ka ọ baa n'akụkọ, enyere m ya dị ọrụ. Ana ọ gwara mmadụ na-abịa nso ka amara ka a ga-esinyere ya aka spiritually, maka na nna ya nwegide kochirikwa n'ụka ha different family. O nwere family nke ha bụ rise and fall. Ọ bụrụ sọ ofu onye ka ọ na-eme nọ ihe na-eme onye a na-eme 1 or 2 or 3. Odo anya na ọ bụrụ na nkịtị na-abụ nwee family ị ga-eje na ya, ọ bụrụ ọnwụ ike. O nwere family ga-eje na nke ha bụrụ ọnwụ ike. O nwere family gwara m sị m na befa na-enwere onye lụrụ 60 years right now. Ọ bụrụ sị na family be nna ya nọ na be ebe ha si wee pụọ obi now. The oldest person there is just 60 years. Na-adị akarị ndị nwụrụ anwụ ụgwụ wetara onye anachi ya n'ụkwụ na 60 years aka ofu ahụ ka anyị nọ nyere ahụ ma ọ n'ọnwụ na sleep ma ọ n'ọnwa dị ọdịọda. O gosi na ihe na-eme na the family enwere wrong life. Now, if we are family something is wrong. I can mention ihe na-eme na nwee family ihe aja apụta ọ bụrụ ọmụ enwere ike amụọ nwaanyị ọ nọrọ amụọ nwoke ọ gwụrụ. Nwee family ihe eje na nke ha
na family ga-eje na nke ha ọ bụrụ naizi nke a ga-abụ kwesịrị ka ọ baa uru enwe sikọm nwee ka ọ bụrụ onye ọlụsị ndị nke ọzọ nwere ike ime ihe abụrụ ndị ahụ naizi enwe one problem or the other ụfọdụ nwere ike ọwụ family ebe nwere foundational problem with aquarium that is ọdọ let me tell you ọdụ ọmụmụ abụrụ sọ fertility ọmụmụ wụ multiplication that is multiply onye batara ibe na akwụkwọ Genesis 1:27 na ọsị gaanụ gaa merie n'ụwa dominate ya and multiply in multiply in everything both finances so akwari ọmụmụ abụrụ unu mebie akwari ọmụmụ ọ bụrụ ọsịsọ ọmụmụ ọ ga na-emetụkwa ụnụ na finances so nwere ike ọ dịghị emetụbara ụnụ n'ọmụmụ mana ọ bụrụ ụzọ bidogo na finances ụnụ na-akụchasị ụnụ aka ọ bụ ya na ụnụ emere ihe na ya ọ bata n'ọmụmụ ya foundational issue ife a bụrụ ife ị ga-esi ka ije kpọọ onye an outsider ka ọ bịa meela ụnụ ịghọtara ya ọ bụrụ ihe ị ga-eje kpọọ an outsider ka ọ bịa meela ụnụ in the sense of ije kpọta ndị na-alụ ọrụ ezinụlọ mgbe ọ na-eme na be anyị ka wụrụ be anyị mat o nwere ndị je kpọtacha ndị ọrụ ezinụlọ talking about the large family as a whole o nwere ndị je kpọtacha ndị ọrụ ezinụlọ si ebe dị iche iche mba dị iche iche be na-arụ ọrụ ezinụlọ alụsịa gịnị mee na-eme ka na-eme maka na ihe a na-eme ọrụ kasị adọrọchi exactly what is happening mana something is wrong from the family na-ajụba ese unu dị very lucky ọnwụ na mmụọ ndị butelu na ihe dị responsible for that thing nwere unu ebere nwere ike the thing na-eme ihe a the real thing na-eme the thing apụta n'afa ọ bụrụ na omewe emere ọrụ unu ebere ihe ga na-apụta n'afa bụ na ngwuru a na ọchịchịrị darkness cover so ihe ọ pụtagoro bụ na a ga-ebidogoro na mkpocha ada a na-ekpocha ihe ndị ọzọ a na-apụta enwere ike ebe ụlọ kpochagolo darkness wee bido mgbalụzie na onwere onye emegburu na onwere onye akwara akwa na enwere ọbara akwafu ime eche ka ime ihe niile at once because ihe butere ihe dị many ịghọtara ya you will start appeasing it one after the other till you get everything done. Ịma na mgbe bụrụ gboo nwaanyị jere ije di na mmụọ be nne ya na-eso ya eje ije nwere idea mgbe bụrụ gboo nwaanyị na-awa ọbịa bụ ije di egosi ya na be di ya egosi ya ebe okwuchie ebe ọ ga-adọba chi ya ụfọdụ na-abịa bụrụ arụsị be nne ya egosi ya ebe ọ ga-adọba arụsị fienu wee ebe ije di ịma now mgbe ị bịaziri mewuo nwaanyị ahụ wee bekuo mmụọ sienu onye be nsogbu you have to start appeasing ka i wee nwee udo mana enwere solution esi eme ihe ndị a mana nke ka nke bụ na enwere ike masị ekwekọrịta na the large family as a whole nwere ike masị ekwekọrịta na ọ bụrụ na ekwekọrịtara enwere nkwekọrịta mana enwere maybe na family gbara mkpa ịtọ maybe na nna na grandfather bụ nwaanyị mụtara ụmụ nwoke ịtọ enwe ABC ọ fịara ahụ mgbe ụfọdụ ABC ụmụ ha niile ikwekọrịta ọ na-afịa ahụ so ịgba nkịta ọ bụrụ na family ụlọ let's say representri si Christopher ihe ị ga-eme bụ ọ bụrụ na ụmụ Christopher niile kwetalụ truly no one something is wrong then ha kweta ka eme ihe dị na ngwurube nna let them unite and do it let them forget about A and B yes unu niile nwere ofu obi mana ebe A and B adịrọ interested ọ bụrụ na ọsị dị interested ya mee maka eweta m during my time father's time
my father will go up that where is the alarm that some certain things was not done properly. Yes, mba wo ya baga aho. O we gwa mo nwam sim o mgba wa ko no ihu ba yi we ko ru ma ko we sim nwam na mgbe ya na-etolite gị aka bụ nwa okorobịa dị etoro gị nwaanyị mgbe abana ya nụbụrụ nwaanyị mgbe ahụ na nne ya kpọrọ ya wee sị ya nwa m maka na ọ bụ nwa bụ onye na-eso nne ya were na-arụ ọrụ na-aja akpata maka nne ya na-esi ọgwụ na-enye ndị mmadụ na ya ga-ekụziri ya na ya wee were ọfọ wee nye ya asị onye ga-abụ sọsesi ya mana n'uto na ya enwere ya na-eje ụka wee were ọfa wee mafuzie ọfa emesi ọfa bido nyebe nsogbu ya nwa mechara achọpụtakwa na ọfa na-enye nsogbu mana ọ sị na ya ejego fa n'ụka na ya ma ejeghị ụka gọba mmụọ maka ihe ndị mmadụ ga-ekwu ịghọtara ya ọ wachiri ọfa mana ọ gwara bịa mgbe ọ na-agwa m ihe a ụka rikuru m eri o nwere ihe m nwere ya mana mgbe my father bichazie na ndụ wee nwụrụ ihe dị iche mewezie na ngwuru wee sị mba ka njegoro US na ife a na-eme na nkịtị wee je US mgbe ahụ mana eji m krash wee je US wee sị m na family na-enwe foundational issue wee chụbazie wee chụpụta ọwụwụ n'ọfọ nke m n'ọfọ abụ ihe izi ọfọ ngwuru abụọ ọfọ izi mwachi eji m ọfọ arụ ọrụ oke ọfọ wee na-arụ ọrụ lota wachuo ọfọ nwa bido mmeziwezi ihe niile mebiri n'ebe elola ya n'obi na original person biri that place na-akparị akwa o wee na-apụta kedu ihe anyị mere na akwarị ya daizi akwarọ the woman maka na original person bi ebe ahụ nụrụ nwaanyị mana ọ mụtara nwa so the man nwụọ the obi the larger family kwa ya nwunye ya bichazie ndụ nke ya akwarozie maka na nwunye ya mụtara nwa nwaanyị a wee na-ewe iwe wee na-enye nsogbu maka na ori ebe dị na back to the family back alone my father part of the land alone my father no be where kiri ha ebe mgbe magidoro afa agbata ya n'afa I solve what the problem mee ya etu esi eme but ọ fesiri aha because onye long story tere ezigbo aka we couldn't trace ebe so ntaja bụ nwaanyị maka na ọ bụ ihe gara generations then I emekwa ya etu esi eme udo obi dị etago agbakwa afa ọgwụ imecha nke a ọzọ apụta yes enwewu na nwere nwaanyị anụbụ na like family filu na-emewuri emewu na-emere the right na ekwesịrị ime then emere ya ihe na-eme ya to calm all those nerves after ka emesịrị ihe na-abụọ ihe ndị ọdọ fọsịrị bụrụzie ọfọ na aquarium mana aquarium I could not do much on it because na aquarium dị na the main house ebe anyị nwapụrụ obi ebe ọzọ so na o nwere ndị onye bi n'obi ka aquarium dị obi anyị so ihe mmeziri bụ asịdịbịa bụ na mụ nweziri ebe nna anọ ndoziri iche nna anọ akpa aquarium setụbụọ ya bido obi adị ịghọtara ya nọ akpọmakwado ọmụma nwere ya which obi kwesịrị ide eme ọ bụ na aka maintain ya mana eji emezi na-eje ụka buchapụ everything but families bụ ụfọdụ bịa na-achọ ka the whole family ọjọọ possible maka na a ga-egweriri ndị kwe na ndị ekwena forget about ndị kwe na ndị ekwena ị ga-eme ndị kwenyelụ ka ha rabụ ndị kwetaranụ ha mee ihe ha kwesịrị ime n'akụkụ nke ọzọ nweziri family their foundation dị very solid kwesịrị ka ha medobe ihe ha kwesịrị ime mana
ha jere mebie ihe eji mezi ọgbụgba ndụ enwere ha wee taba afụfụ ka mmadụ ga the Israelites ya na ha na Chukwu okike kwekọrịtara na Chukwu okike ga-abụrụ ha nna chekwa ha n'aka ndị ilo ha mba gbara ha okirikiri. Chukwu okike wee sị ha na 10 commandments ya anya nyere na ha ga-edebie. That 10 commandments so na one of the 10 dị n'ime ya bụ igbe ọgbụgba ndụ. Igbe a bụ Act of Covenant. Act of Covenant jikọtara nkwekọrịta eje na Chukwu okike kwekọrịtara na ọ ga-echekwa ha n'aka ndị ilo ha n'ihe agha eme ha. Etu a ka ọ dị na ngwuru dị iche iche hibere ọgbụgba ndụ dị iche iche otu forces of nature na Chukwu okike. Fọrọ family kwupechara ya mana maka ihi na agbụrụ na-abịa n'iru could not do what is expected of them. The forefathers that drafted that ọgbụgba ndụ, they kept it and they were all protected. Mana the oncoming generation, they secreted everything. Let me tell you one thing. Ị gaa na agba ochie, ị ga-afụ na Chukwu okike na-echekwa ụmụ ndị Israelites mgbe ha na-edebe iwu ọgbụgba ndụ a ha na Chukwu okike bụ na ya ga-echekwa ha. The Ark of Covenant, mgbe ọbụla ha na-eje ọgụ, ha na-ebu ya eje ọgụ. O wee nwee a particular people na-ebu ya Ark of Covenant ndị a kwadoro ọfụma. Echefuna na ngwuru ọbụla nwere aka ji ọfọ ngwuru ọbụla onye akwadoro bido na mmụọ n'afọ nne ya akwadie na ọnya ga-abụ aka ji ọfọ. Ụdị a ka ụmụ isi ndị Juu nwere. O wee bụrụzie na ụbọchị a na-ebunye ikpe ọgba ndụ, o wee dị onye a na-akpọ Uzi a asif na ugbo ọgba ndụ a na-achọ ịda. O wee jeje ka ụdị ka onye aka ka ọ ghara ịda. That man was struck to death because odro holy, odro worthy is not a choosing one to touch something of something that is holy. Odro qualified, therefore he was struck to death. Notaria. Mana the same Igbo ọgbụgba ndụ anwa. Igbo ọgbụgba ndụ anwa need the maintenance. Example, mgbe ndị Juu were eje ọgụ, mgbe ọ bụ na aka Moses dị n'elu ha na-enwe mmeri. Mana Moses mgbe ọ bụ na aka ya gbatiwara agbatu emeribe ha. At a stage, in order to keep Moses' hand up, they now decided to bring other supporters. Ga support aka wee dị men n'elu team na ha enwe mmeri. Ihe ọ pụtara bụ na n'ọgbụgba ndụ ọbụla nwere what is expected of you, the maintenance. That whenever you forget or neglect to do that maintenance to show that you still value this, the thing will stop working the way it should be. But Moses more no kwụsịrị inwe dị aka elu ama enwetazi the desired result atụrụ anya. Mana mgbe ọ bụ na aka dị mere n'elu, etu a ka ọ dị ọgbụgba ndụ ndị nna nna gị ha established with the gods, with the forces of nature. When they rehabilitate at their own side, that covenant will stop working properly. Do you know what happened? At a stage, the Israelites, as generation, upcoming generation keep coming. The elderly ones have passed on. The upcoming generation, they stop paying and doing the needful with the Ark of Covenant. Gini bido mebe, ha bido women na chigazo. Ha bido women na chigazo. To the extent they defeat ha, we blew that Ark of Covenant. This is Ark of Covenant easier. So just go help war. Man, because he was not called to do so, he was struck to death. The same Ark of Covenant can now Chukwu Bonde Babylon, Mediterranean Jew, broke Ark of Covenant here
When everybody now thought cannot happen. The Ark of Covenant is no longer perfect, it's no longer powerful, it's no longer be able to do something. The same thing with one day when because of now the forefathers that established that Ark of Covenant are no more. The generation they really front and back from then on. The right thing, I didn't imagine the right thing to keep nourishing that Ogbando. That Ark of Covenant of Ogbando when with them blue teacher were this ineffective. Or this on or all. Now better to family now on a quarter. So family ben nage, obo na family ben nage wo nguru emedolo akpoturu mmụọ okwu mmụọ dị iche na nguru ben nage. Never you join hand ka ekwado obi ma o mebie ọfọ ma ọ mebie ejiri mara nguru ben nage. Ọ na nguru ben nage bụ nguru enwelu nna gị ha na-agodo. Or all those sacred trees and sacred stuff and those monuments, please, for your own good, don't destroy them. If you are not favorably disposed to attend to them, live your life as novice and go. Believe in me, the gods will send a descendant of that family that will come and pay attention to those spirits. Okay, we will talk because righteousness exalts a nation, sin is a reproach. I don't do na kwatu. So if una hear me run ọtụtụ mgbe now wapụrụ ndị ichie na mmụọ niile eji chekwa ngwuru be nna ka ọjị ebe gị nwa kwere. Pour libation to them. Tell them that whatever that was done wrong in the past, that nobody consulted you. Or maybe you participated, that those things was done in error. They should have mercy on you. Make up. They should have mercy on you that those things was done in error. That now that you have turned a new leaf, that you are willing to do restitution, that you are willing for reparation, to get the thing done the way it should be. I'm a living witness. When I came back to Ordinary, now Grubem, and when I'm to restore all the more teacher, anyway, check one good now. Money now, then nine hapoku, Makodema. Yes, our forefathers say Bilona. Na ebelo my father no be ebelo my father no be no ka ebe. Yes, my father ebilo there. That is my grandfather ebilo na ebe. My mother father wo obere nwa so elo la ya no be. Yet I summon other money as long as I'm a descendant of my grandfather. So I all money in ndị nna nna ha kpọtụ ndị niile eji wee chekwa ngwu ndị eji wee nwee ọgbando mkpọkọ ha niile ọnụ in one place, kpọkọ ha arụsị niile kpọkọ ha ọnụ gwa ha na taa na ndị ewubere ha ọnọdụ nọ ebe a mmadụ wee na-echu ha ncha, and they obeyed. And today from time to time enye m ha ihe m kwesịrị inye ha yozi ha ka akwachiyata the family world back. Ịghọtara ya? Onye kene soni ekene ya. So on your own case, malụ those your ancestors, mmụọ niile anwa, forget your ugoro na ndị nọ n'obi and are not paying attention, no problem. Ebe ọbụla wee ebe wa n'obi gị ma family nke aka gị, kpọọ ha bịa, see her as a descendant of a so person. Now, na-akpọ ha niile okwu na ebe gị na ebe a ka ị chọrọ ị na-enyere ha okwu. Ọ bụrụ na nwebe problem place ị nwere ma ọ bụ na ị chọrọ ịdọ na be dibịa gị maybe compound uswere dibịa gị nwere ike ịgwa dibịa gị ọkpọ mmụọ niile anwa na-anaghị oke na-atụghị anya ekere n'aka na-emere ihe mmụọ ndị sibe nne na ndị sibe nna na ọha niile ka ị na-akpọrọ ụbọchị taa chụọrọ ha aja ihe mmere. Nke bụ eziokwu bụ na you need their support to revitalize that family harmony, so that the foundation of Gary Joku in our golf in our
na ngwurube ndaga be ndaga na ọ ma ajụ ụlọ oyi na onye fogbu n'ọkụ ịwụgwụ na iwe onye dogoro ana better. But do everything humanly possible to always recognize the spirits, your ancestors. Those spirits ejiwe echekwa ngwurube ndaga. Ndị mmụọ a niile, ezi mmụọ a niile a na-apụ libation for the upliftment, for the multiplication, and for the goodness of the family. Those who have foundational bedrock of the family, always call them from time to time for libation and blood sacrifice. From time to time. By so doing, we will restore that unity, because you cannot win war if you make yourself their enemy. You can never win that war. Yes, quote me anyway, you can never win that war. It's always better for you to do the right thing. You can never win that war. You can never win that war. So you can only win when you work in harmony with them, because they are seeing what you cannot see. So if your family have foundational problem, please open up. Have your spiritual mentor that you can confine in. There is a way the spiritual mentor can do work to exaggerate you from whatever bondage that other people are passing, the family passing through. Even when other members of the family don't care. Campo recharge card IG Glow airtime web ya. IG was Airtel. I get both of Airtel. Airtel 500 01 27 79 15 04 46 93 24 01 27 79 15 04 46 93 24. Let me call for the last time. 01 27 79 15 04 46 93 24. Let me call again. 32 63 21 66 25 47 38 1. This is Glow. Let me call again. 32 63 21 66 25 47 38 1. Let me call for the last time. 32 63 21 66 25 47 38 1. Car Glow 500 naira. Remember, this card is only for my fans. If it's not network you are using, please jump and pass. So whoever that will use it will still watch this video later today. And don't forget, some people will still watch this video on YouTube later today. Now, to work, you get me here in only getting this in Akia. My viewers all over the world, followers, they need them want foundational issues in their families. Let them receive help. Let there be light to touch light exactly where their problem is. And let them begin to do something needful in order to liberate those families. For individuals, I pray for individuals that have intention to liberate themselves, because the large family are not interested. Let them be properly guided.
n'aha Chukwu okike nke pụrụ ime ihe mere ike m na-esiri aka ya gazie n'ọfọ. Ọ ga-adịkwa n'ụdị ego oge a echi niile bụ Satọde. Anyị ga-anọkwa ya n'oge awa nke eziokwu ya gazie ka ọ dị na ya gazie ka ọ dị n'echi.